na-ekpe ekpere ọjị ikpesịasị n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị ya na ị na-eme omenala egbuchiri gị sọpụrụ Jizọs ahụ ndị ụka na-efe na-eme omenala anaghị ya achọpụrụ onye kere gbam bụrụ onye omenala na agadi nwoke ọ fọrọ ya arọ ịtọ kedị 100 years mana ị na-asọpụrụ Jizọs sọpụrụ ya ọfụma sọpụrụ Chineke sọpụrụ Jizọs sọpụrụ Chineke ọrụ Chineke bụ ọrụ Jizọs Chineke bụ Jizọs ọ Chineke bụ Jizọs ya na ịmasị Baịbụl otu ha onye nwanyị ya na anyị asọpụrụ ya n'ụdị nke ya kedu ife mezi eji kwụsị igbu ụmụ ejima ndị ụka wee bịa ndị ụka wee bịa si gbudebe ụmụ ejima onye na mmadụ n'iyi o nwere ibe ụmụ ejima mere wee kwụsị ya ndị wetara ya ozi ọma na ndị golo ya ego ndị slave masters fa bụ ofu ndị fa bụrụ ofu ndị ndị wetara ozi ọma dị iche ndị wetara ozi ọma dị iche ndị wetara ọchịchị dị iche na ndị wetara ozi ọma. Ekene m Igbo niile asị m ebe onye nọ na-anụ unu ma ọ dịle nwoke mma dịle nwaanyị mma biko na o nwere vidio nchekwa dị nne na vidio anụ bụ ihe awụ the ultimate validation regarding all these things a na-asị na ndị ụka na-ala anyị n'iyi ndị ụka mere anyị nka ụka jikwa wee mee ọnụ ya let's go back to our root na agụtarọ Bible jikwa wee bụrụ ihe ndị ọcha ejikwa wee na-emechukwu ndị ọcha. Ihe a very good validation. Ihe a man of 97 years nwoke dị 97 years na confirm kịta na-ewezugo ụka na Igbo aya ma ndị ka ọ dị kịta na-ewezugo ihe ndị ụka mere anyị na ha na-atụfu ejima mgbe ahụ anwụ anyị mụ ejima ọ bụghị na na-atụfu ya atụfu egbuo ya wete nọọsị na ha ewere ụkwụ azọọ ya zọchacha ya eti ha n'ime ite bulu ha je tụfuo na nwatakịrị bụrụ ụzọ pụọ eze enu a na-egbu ya egbu na-akwa ụka bata si gbudebe maka ndị otu Mathias na ndị asala isi na-asị gị na ụka eme n'ụlọ. What other things, what other proof do you need na ụka bụ na ịdịtụ mma like this? Ụka mechaa unu ige egwu Odenigbo Ogidi ọ sị na ụka mere ka agbadebe ọtọ ndị ọcha batara si ụmụ nwoke kedebe isi wee kpọrọ Okafọ wee jebe obodo Igbo wee zụcha ya n'akwụkwọ Okafọ wee nata wee bụrụ the first igwe ndị Ogidi na-anụ maka na ịhapụ ihe anụnwa ndị be anyị na-asị gị na ụka eme ha nka ndị ọcha jikwa ememe nka. This 97 years old man confirm si na ndị wetara ụka dị iche ndị bịakwa for slave trade dị iche maka na ndị be anyị bụ ụzọ lebe mmadụ tupu ndị ọcha wee bịa golo na obodo oyibo. Slave trade bido na ndị be anyị na-akpọrọ ụmụ ha si na onye nke a onweghị ihe ọ dị mma kpọrọ alesi ndị ọcha ga-enye ya ego. Ndị be anyị na-ele ndị nakweghị ele ahụ bụ ndị agha na-atụkpi na dungeon ndị agha nakweghị ele bụ ndị agha ya bụ apụta bụ na ha siri ọnwụ. The slave masters pụtara ya ke ndị ahụ ịga ke ha nke a ke ha kpọrọzie ha na-apụ mmụọ ndị ya achọ ha na-ele ha agaala onwe ha willingly ka ha pụọla onwe ha. Slave nọ ndị be anyị bidoro ya chọchọ kwunu nene video this 97 years old man. Yeah, one of the best video mfugo this year and I believe nenecha ya na ya afọ eziokwu atọf ihe anyị na-ekwu nene video a na chiata azụ. Ndị Igbo ibe m biko bidebe na ọchị unu nso wụchanụ ntị unu ọfụma ka unu nụ ife ga-apụta n'ọnụ nwoke a dị belarị ịtọ na 100 years. Nwoke dị 100 years ewepụrụ sọsọ arọ ịtọ n'ọjị nkwụ n'ọjị eke n'ọjị oye n'ọjị ụbọchị na-ajị na ọjị na biko bịa ta ọjị na mbuka anyị anyị bịa goji ọjị anyị takọrọ anyị mara ji n'aba Jizọs Kraịst onye nwe anyị. Amen. 97 years old Ogbueshi Chukwujekwu Ibeanọ Ogbueshi anyị ekene gị. Eziokwu na ọ nwere mgbe a na-egbu ụmụ ejima n'ala Igbo. Ọgbakọta ụmụ ejima onye pu eze enu egbuo ya.
nwatakịrị buru ụzọ pụọ eze enu egbuo ya na-eje ana ka mmadụ na-ebu oji ebu pụọ eze enu egbuo ya ọmụọ ejima egbuo ya egbuo nwaanyị mụrụ ejima eji egbu nwaanyị nọọ ejimu ya ejima ka ya azọgbuchi azọgbusi ndọgbuchi ihe ejikwa mma ọgbụfa n'ọkpa ejiro mma egbufa n'ọkpa ka eji azọgbufa egbughị azọgbuchi ji aba egote ite otu aja tụiba n'ime wee bufuo onwe ndị nke a na-etufu na ndụ ka mgbe ọ bụrụ mgbe afọ ị na-aga na ibe aba adịka ị na-anụ ka ụmụ ọjị na-ebe ndị etufu kedu ife mezi eji kwụsị igbu ụmụ ejima eji bụ ndị ụka wee bịa ndị ụka wee bịa chichi gbudebe si gbudebe ụmụ ejima nnọọ na mmadụ n'iyi na o nwere ife ụmụ ejima mere wee kwụsị ya ya na ndị ụka abadokwala ya uru gbachie uru abafe ọ bụ ma ndị ụka mmadụ ya abacha ụba etu a na ọ bụrụ ma ndị ụka mmadụ ama abacha ụba etu a mana ụka kwụsịsị ife niile a mgbe ndị ọcha bịa Chukwu Okechukwu ya okwuchukwu na Arọchukwu ejima etufuru etufu ka ọ kpọkọrọ ya nata ejima etufuru etufu na Arọchukwu nyanwa bụ ụkọchukwu wee kpọkọrọ fa nataba wee zụbafa ndị ụka emekakwanụ chelụkwọ fabụrụsịa nnukwu mmadụ mana ndị a bụ ejima etufuru etufu maka na omenala si amụ ejima si tufue ụkọchukwu ị na-ekwu maka ụkọchukwu Okechukwu wee jee Arọchukwu elu ọfụ ụmụ ejima tufuru atufu ọkọlụfa wee nata zụbafa fa wee bụrụsịa nnukwu mmadụ ụmụ ejima atụfuru atụfu mana achọrọ m ka anyị separate ihe gbasara ndị wetara ozi ọma na ndị chịrị anyị ọchịchị ya bụ ndị bụ colonial masters ndị wetara anyị ozi ọma na ndị golo anyị ego ndị slave masters fa bụ ofu ndị fa bụrụ ofu ndị ndị wetara ozi ọma dị iche ndị wetara ọchịchị dị iche na ndị wetara ozi ọma so ọ bụrụ ndị a wetara ya ozi ọma na-egolu ụmụnna anyị na obodo oyibo ọ bụrụ fa so colonial masters ndị a mekpara anyị arụ mere anyị slave trade dị iche na ndị wetara ya ozi ọma mana egbu echi nwekwa n'iwe gụnwa na-eme omenala ịbụ ezigbote onye omenala mana ndị ụka mere anyị ife ọma ị na-eme omenala kwụba aka ya ọtọ emena mmadụ ibe ya ji ibe gị na mmadụ nwekọ ibe dị etu a ọ bụrụ na ovu onye anọrọ kama ọnụ ya eri eriwu ya mee ka nke onye ahụ na-anọrọ ka ọkwụ kama a ya ghara inye onye na-anọrọ mee ka nke ya ka mee ka nke onye ahụ aka ka o wee kene ire arụ n'ọnya bụ ime omenala amụ na-ekpe ekpere ọjị ikpesịasị n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị ya na ị na-eme omenala egbuchọrọ gị sọpụrụ Jizọs ahụ ndị ụka na-efe ị na-eme omenala ya anaghị na ya achọpụrụ onye kere gbam bụrụ onye omenala na agadi nwoke ọ fọrọ ya arọ ịtọ kedị 100 years mana ị na-asọpụrụ Jizọs sọpụrụ ya ọfụma sọpụrụ Chineke sọpụrụ Jizọs sọpụrụ Chineke ọrụ Chineke bụ ọrụ Jizọs Chineke bụ Jizọs ọ Chineke bụ Jizọs ya na ịmasị Baịbụl otu ha onye nwe anyị ya na anyị asọpụrụ ya n'ụdị nke ya abịakpọ nke onye nọ ya nọchie ya ike aka nri kwa aka ekpe akwa aka nri ya bụ ife na-atụ ya nwa mmụọ emegbu na nwa mmadụ ka nwa mmadụ ghara imegbu nwa mmụọ ndị omenala mebe omenala ife ọ na-eme nkeba ndị ụka kaba ụkafa ndị omenala na-eme nkeba ndị ụka na-eme nkeba udo adị ogbechi ụka amakakwanụ ọka akakwa mma ma ọ bụ na ị na-eje ụka mana omenala ya ị na-eme dịkwa mma ndị ebe ụka ọ ga-adịkwa mma mana ọ ya adịghị mma niile ya abụcha ụka ọkụ ya mma niile ya abụcha ụka bụ na inwe ebe ibe ị na-eme chi nduga ya ụka eburu nye ụzọ na-aga echekpuru m ana kelee Chineke dọọ akara nke obere mana ịgbakwara ịbụ onye omenala mana onye omenala onwe ihe o mere
Ogbechichukwu ijekwa ibe a na ọ fọrọ ya mkpụrụ ara ịtọ ka ọ dị 100 years. Ige ya ntị n'onu ikpebie na ị ga-eso okwu onye okenye na ị ga-eso okwu ụmụaka. Chineke daalụ. Nna daalụ ka iche dịkacha ya ji obodo Igbo ọ nata n'udo na ọṅụ. Ọ na-agwa m ojiji iji ọzọ na ọya akpọ mgbe eji. Nwere ihe ya eme ya akpọ mgbe eji. Amakwa m niile esigo nya vidio. Anyị na-ekenekwa na Reverend Father JJ conduct a interview anụnwa. Anyị na-asị na ọ ya adịla ya na mma. Anyị ọ ya adịkatala ya na mma. Owu ya ụwata owu ya ọzọ. Maka na a na-ekwu okwu ala adịzi aka asị na ndị niile everybody has been brainwashed. Maka na this man kịta na-asị na ọ na-eme omenala. Na ọ na-eme ya na-emesikwa ya ike. Ọ na-eme ya na-emesi ya ike. Ifụ na mgbe nyere ya ọjị ọgọcha ọjị wee kwuo n'aha Jizọs asị ya emem. Mana ọ ezigbo kajad omenala. Ọ bụghị ha anụnwụ na-eme kịta unu ji butesi ọgwụ ndị India, ọgwụ ndị Thailand. Webe na-eme anwansị anụnwụ na-eme kịta. Na onye na-eme omenala the 97 years, ya will go a very good old age. N'ihe ka a na-akpọ Bible na-asị na mmadụ na old age you will be rich, fat and flourishing, all this man. Maka na maazị many other validation unu niile. Ọ bụrụ na ibili mmadụ niile ama nwụcha. Ndị Bible gwara m sị na ịchọba imewe ihe ịchọba anyị ndị ma eziokwu ka nọ ndụ. Mana ndị na-atụkwa na-asị ka nọ ndụ. No, it's left for you ịmata ịchọpụta ndị ahụ ya gwa gị eziokwu. Maka ọsọkwa ya bụla in the next 200 years ihe afụkwa onye ya pụtasị na nna m gwara m sị m na mgbede otu a mgbede otu a. 3 say ya to that time ịma na ihe onye ahụ kwuru bụ eziokwu. 97 years old abụghị obele ihe. Ọ bụrụ obele mmadụ. Ha anyị ekene ya na-asị ya na ogologo ndụ o yilu 100 luo 120. Ọ dịcha nke a ka a na-akpali isi ihe megodi ma na this early exit of an icon. Ma yes no merit ya. Nke a ka na-akpọ transition to glory. Happy home call. Ha nchabofu. Ka ọ dị na mgbe ọzọ ụmụ Igbo.